Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife na-eme n'Awka na Anambra steeti na kọmuniti a na-akpọ Ụmụmbele. O wee bụ na nwata nwa okorobịa unu fụrụ ebe a bụ onye nyere afịa wee dịka Chukwuemeka Emmanuel Anazoba wee na-akọwa n'ofu mkpụrụ nwa nwoke nne na nna ya mụtara na ya bụ nwata nwa okorobịa gbajiri wee nwụọ na 31 years wee bunata ya ka akwa na ezinụlọ be nna ya na famili be nna ya na ngwuru be nna ya. Ụmụnne nna ya wee sị na aya enyi ya ụmụnne nna ya wee sị na aya akwa ya na ya bụ akwamozu akagoro ikwu na ibe ndị oyi onye ọbụla bịagoro ka etinye ya bụ nwatakịrị nwa okorobịa n'ala ka mkpụrụ obi ezu ike na ndokwa wee kwụsị akwamozu ebe a na-akwa ozu wee jee kpọọ ndị polisi amana ka wee bulu onye nwụrụ anwụ bulu akpati ozu ka wee bukọrọ ndị oyi ya na ndị ikwu na ibe ya bịara inye aka ka wee tinye ya n'ala. Onwekwe na ife mmadụ anyị afụzikwana na nke ikpeazụ a ụgwọ ijikwa onye nwụrụ anwụ bụ itinyekwu ya n'ala ka mkpụrụ obi ezuru ike na ndokwa amakwam ife a na-azọ nke bụ na ya azọgidezie onye ahụ ewee nwa unu ajụkwa na aya enyi ya na ndị amaghị mgbe akara akwamozu amana na ngwuru aka aya anọwekwa the boy. Kedu ife kpatalụ na okwu niile a nafe ekwughị ya n'oge bifo ebunata ozu bifo ndị mmadụ wee bịa ka akwa ozu fa wee nọrọ ebe anụnwa wee na-etebe onwe fa si na ndị bịara inyi nwanne fa nwụrụ ka fa na-etebe ya bụ ife adịrọkwanụ mma. Kedu ife ọdụ unu ka ife ya dị ese? Kedu ife a na-azọ na-abụghị ana na-abụghị ngwuru na-abụghị onye ya enwe obi ị na-azọkwa mara na ya anwụ anwụ ngwuru anụnwa adụbagokwa how many years bifo pụta gụbụ onye jụkwọrọ na aya enyi onye nwụrụ anwụ otu mbọchị ya abụkwa nke ụdịka ife anụnwa mere ebe a kịta o duzie ka ya sị na ekpelu diboyi ekpele ka ọnwa ma ọ na aṅụ ya aṅụ ka ọnwa ọ nwanne nna ya bụ ife dị isi ka ọsa anyị white na-aba so na ya nwee soho wee kwado akwamozu ka akwa nwa nwanne ya nwoke ya bụ ife ajọkakwọno ya bụ ife ejọkwọrọnụ njọ n'ala Igbo. All right. Good morning, good afternoon, good evening, everybody, depending on where you're watching me from. This is Ụmụmbele in Awka. This is Ụmụmbele in Awka. A na-akwa nwa ikolobịa nwatakịrị dị n'ume na pikchọ ya ebe anụwa ebunatara ya be nna ya Diọkpala the only son Diọkpala nwe ngwulu eweju na agara eni ebe a aka na-ekwe je kpọọ polisi anyị amarọzighị ife obodo anyị na-aghọ aghọ so a na-eje akpọzi polisi na nwatakịrị nwụrụ anwụ na a ga-eni ya n'ilo mee ka ndị mmadụ ga-asa n'iro wee bụrụ na nwatakịrị ndụ na ume nwụrụ ajụ na yara ebubacha ya na ngwuru Diọkpala na ọka eje na enye n'ime ọfịa. Na onye nke kpọrọ polisi na nwanne ya nwoke na-enye ka ọ na-abịa wute nwanne ya nna m kpọrọ polisi afa polisi ọ na-akpụrụgo anyị afa polisi ọ kpụrụgo anyị ị na-akpọ polisi na-eke dị ka ihe eke nọrọ gbụpụ ị na-akpọ polisi ọ fọrọ nke ọzọ pụta ọ gwa ya na-ekwebịa a na-akwụ ya emo ọ na-akpọ polisi oke echekwa m onye kpọrọ polisi ọ dị ka ife eke nọrọ gbụpụ ọ na-akpọ polisi dabaa mara ife ya nọrọkwa n'iro ya batakwana ebe ege ife la ya na-ekwe abata ebe ọzọ biko ni chelu ka nje nweta ekpere a na-ekpe ọrịa ji ekuo polisi na excuse me ma onye na-akpọ polisi ịkpọ polisi kpọcha otu a ka ọ dị obodo azụta ebulie onye azụ adụọ na bonye na aka ekpe
alụ na-eme na nwatakịrị ebe edebelie n'ebe edebere nwatakịrị ajụrụ ya raba be nna ya na ebe nna ya ebe a nye wa bụ diọkpala na ngwurube nna ya ka ajụrụ ya reni ebe nna ya ajụrụ ya reni ebe nna ya na Chukwu Emeka ka ajụrụ ya reni ebe nna ya ajụrụ ya reni Chukwu Emeka be nna ya ndị mmadụ na-eme alụ